Akwụkwọ nke Abụọma, isi nke 76. Chineke ka a mara na Juda, aha ya dị ukwuu n'Izrel, n'ihi na ọ bụ na Salem ka ụlọ ikwu ya dị, ebe obi ya dịkwa na Zayọn. N'ebe ahụ ka ọ gbajiri akụ ndị ahụ, ụta, ọta na mma agha. Ị mara mma na-akpa ike karịa ugwu anụ oriri. Ndị obi ha siri ike emebiela, ha arahụghị ụra ha. Ndị dị ike niile achọtabeghị aka ha. Site n'ịba mba gị, Chineke nke Jekọb, ma ụgbọala na ịnyịnya ka a tụbara n'ụra. Gị onwe gị, ọ bụ na gị ka a ga-atụ egwu. Onye ga-eguzokwa n'ihu gị mgbe i were iwe gị? I mere ka anụ ikpe gị site n'eluigwe, n'ihi ya ụwa tụrụ egwu ma daa jụụ. Mgbe i biliri n'ikpe, i nyere ndị dị umeala n'obi niile nọ n'ụwa aka. N'ezie, iwe mmadụ ga-aghọ otuto gị. Ị ga-egbochi ndị fọdụrụ n'iwe ahụ. Kweenụ nkwa ma mezuo ihe unu kwere Jekọb, Jehova bụ Chineke unu. Unu niile ndị gbara ya gburugburu, ka ha wetara onye a ga-atụ egwu onyinye. Ọ ga-ebipụ mmụọ ndị isi ọ dị egwu nye ndị eze ụwa. Akwụkwọ nke Abụọma, isi nke 73. Ma Chineke dị mma nye Izrel, ọ bụ na nye obi dị ọcha. Ma mụ onwe m, ụkwụ m fọrọ nke nta ka ha laa, nzọụkwụ m fọrọ nke nta ka ha daa, n'ihi na m tụrụ egwu ndị nzuzu mgbe m hụrụ ọganihu nke ndị ajọ omume, n'ihi na ọ dịghị ihe mgbochi dị n'ọnwụ ha, mana ha dị oke njọ ma dịkwa ike. Ha adịghị na nsogbu dịka ndị ọzọ, ha adịghịkwa ata ahụhụ site n'aka ndị ọzọ. Ya mere, nganga dịka agbụ ígwè nye ha, obi ọjọọ na-ekpuchikwa ha dịka uwe, anya ha na-apụta ìhè maka abụba. Ha nwere ihe karịrị obi nwere ike ịchọ. Ha na-akwa iko, na-ekwu okwu ọjọọ banyere mmegbu ha. Ha na-ekwu okwu n'ụzọ mpako. Ha na-etinye ọnụ ha n'eluigwe, na-ejegharị n'ụwa. Ndị ya jupụtara tụgharịrị ebe a, n'ihi na mmiri iko ka a na-awụpụnye ha. Ha wee sị, olee otu Chineke si mara ya? Ma ọ bụ ihe ọmụma dị n'onye kasị elu? Lee, ndị a bụ ndị ajọ omume, mana ha na-eme nke ọma mgbe niile. Ha na-amụbakwa akụ na ụba. N'ezie, emewo m ka obi m dị ọcha n'efu, sachakwa m ịdị ọcha m kwa ụbọchị, n'ihi na a na-ata m ahụhụ kwa ụtụtụ. A na-atakwa m ahụhụ kwa ụtụtụ. Ọ bụrụ na m asị, m ga-ekpe ikpe otu a, lee, ọgbọ nke ụmụ gị ga-erube isi ezughị oke. Mgbe ahụ, echere na m ga-ama ruo nke a, mana ọ na-afụ m ụfụ nke ukwuu. Agara m n'ebe nsọ Chineke. Mgbe ahụ ka m ghọtara ọgwụgwụ ha. N'ezie, itinyewo ha n'ebe na-amị amị, tụbakwa ha n'ala tọgbọrọ n'efu. Lee ka ha si bụrụ ndị a lara n'iyi na mberede, ndị lara n'iyi, ndị a gbukwara n'iyi nke ukwuu, dịka nrọ mgbe mmadụ tetara. Onyenwe anyị, mgbe ị kpọlitere anyị, ị ga-eme ka onyinyo ha bụrụ ihe na-eleda anya. Obi m nwere mwute, akwụkwara m aka n'akwara m. Otu a ka m bụ onye nzuzu na onye na-amaghị ihe. Abụ m anụ ọhịa n'ihu gị, ma anọ m mgbe niile n'ebe ị nọ. I jidewo m aka nri m. Ị ga-eduzi m site na ndụmọdụ gị, ma emesịa nabata m n'ebube. Onye ka m ga-enwere n'eluigwe ma ewezuga gị? Onye ka m nwere n'eluigwe ma ewezuga gị? Ọ dịghị onye m chọrọ n'ụwa a n'ebe ị nọ. Anụ ahụ m adaala, obi m kwa adaala mba, ma Chineke bụ ike nke obi m na oke m ruo mgbe ebighị ebi. N'ihi na lee, ndị na-apụ n'ebe ị nọ ga-ala n'iyi. Ị na-ebibi ndị niile na-akwa iko n'ebe ị nọ,
ma mụ onwe m ọ dị mma ka m bịaruo Chineke nso. Ya mere atụkwasịwo m obi na Onyenwe anyị Chineke ka m wee kọọ ọrụ gị niile. Akwụkwọ nke Abụ Ọma isi nke 74. O Chineke, gịnị mere i ji chụpụ anyị maka mgbe ọbụla? Gịnị mere iwe gị ji dị ọkụ megide atụrụ? Gịnị mere iwe gị ji na-azụ anụ ụlọ gị? Chee echiche banyere nzukọ gị nke ị nwetara site na mgbe ochie, na n'elu mkpanaka na ihe nketa gị nke ị gbapụtara na n'ugwu Zayọn a ebe ibi. Welie ihe otiti gị elu ka ị wee bibie onye iro ọbụla nke na-eme ihe ọjọọ megide ndị na-adịghị mma ruo mgbe ebighị ebi. Ndị iro gị na-eti mkpu n'etiti nzukọ gị ma na-edobe ọkọlọtọ ha dịka ihe ịrịba ama. Onye ahụ nke buliri anyụike n'elu osisi dị oke ọhịa, a maara ya dịka otu onye nke mere ka ihe zuo oke. Ma ugbu a ha na-agbaji ihe eji akịrịka na hama agbaji. Ha tụbawo ebe nsọ gị n'ọkụ, bulie ya elu n'ala, emerụwokwa ebe obibi aha gị. Ha sịrị n'obi ha, ka anyị bibie ha kpamkpam. Ha agbaala ụlọ nzukọ Chineke niile ọkụ n'ala ahụ. Anyị ahụghị ihe ịrịba ama anyị. Ọ dịghị otu onye amụma ọzọ, ọ dịghịkwa onye nọ anyị nke mara ogologo oge. Chineke, ruo ole mgbe ka onye mmegide ga-akọcha gị? Onye iro ọ ga-ekwulu aha gị ruo mgbe ebighị ebi? Gịnị mere i ji na-ewepụ aka gị? Ọ bụ na aka nri gị. Depụta ya n'obi gị, rie ha. Chineke bụ eze m ochie, na-arụ ọrụ nzọpụta n'etiti ụwa. Iji ike gị kewaa oke osimiri. Ị tiwara isi dragọn n'ime mmiri. Ị tiwara isi Leviatan. Ị nye ya ka ọ bụrụ nri nye ndị nọ n'ọzara. Ị tiwara isi iyi n'osimiri. Ị na-akpọnwụ osimiri dị ike. N'ụbọchị bụ nke gị, na ole bụ nke gị. Ị doziri ìhè n'anyanwụ. Ị doziri oke ala ụwa niile. Ị mere oge okpomọkụ na oyi. Cheta nke a, na onye iro akọchawo Onyenwe anyị. Ndị nzuzu ekwujọwokwa aha gị. Enyela anụ ọhịa mkpụrụ obi nke ndụrụ gị. Echefukwala nzukọ nke ndị ogbenye gị ruo mgbe ebighị ebi. Chee echiche banyere ọgbụgba ndụ gị, n'ihi na ebe gbara ọchịchị nke ụwa jupụtara n'ebe obibi nke obi ọjọọ. Ekwela ka ndị a na-emegbu lata, kama ka ndị ogbenye na ndị ogbenye too aha gị. Bilie Chineke, kwado okwu gị. Cheta mkparị gị kwa ụbọchị site n'aka onye nzuzu. Echefula olu ndị iro gị, n'ihi na mkpọtụ nke ndị na-ebili imegide gị na-arịgo mgbe niile. Akwụkwọ nke Abụ Ọma isi nke 75. Anyị ga-eto gị Chineke, anyị ga-eto gị, n'ihi na aha gị dị nsọ. N'ihi ya ka ha ga-akọ akụkọ ọrụ ebube gị. Mgbe oge ruru, m ga-ekpe ikpe ziri ezi ụwa na ndị niile bi n'ime ya. Ha gbazere ya, mana m ga-eme ka ogidi ya guzosie ike. Gwa ndị nzuzu sị, unu aghọọla ndị nzuzu. Unu nye ndị ajọ omume, unu ebulila mpi elu. Unu ebulila mpi elu. Unu ekwukwala okwu n'olu siri ike, n'ihi na ọ bụghị site n'ọwụwa anyanwụ, ọ bụghị site n'ọdịda anyanwụ, ọ bụghị site na ndịda, ma Chineke bụ onye ikpe. Ọ na-eme ka ọ dị ala, ọ na-emekwa ka ọ dị elu, n'ihi na n'aka Onyenwe anyị ka iko dị. Mmanya vaịn na-acha ọbara ọbara, o jupụtara na agwakọtara, ọ na-awụpụkwa ya. N'ezie, ndị ajọ omume niile nke ụwa ga-afụ ma ṅụọ ihe ọṅụṅụ nke ahịhịa ya. Ma m ga-ekwupụta ruo mgbe ebighị ebi, ma bụ abụ otuto onye Chineke nke Jekọb.
M ga-agbajikwa mpi niile nke ndị ajọ omume, ma a ga-ebuli mpi nke ndị ezi omume elu. Akwụkwọ nke Abụ Ọma isi nke 77. Olu m bịakwutere Chineke mgbe m tiri mkpu sị, olu m bịakwutere Chineke, o wee nụ olu m. N'ụbọchị nsogbu m, achọrọ m Onyenwe anyị. Ihe mgbu m gbapụrụ, ọ kwụsịghịkwa n'abalị. Mkpụrụ obi m jụrụ nkasi obi. Echetara m Chineke na site n'oge ochie na afọ ndị dị ya, ọ na-echegbu onwe ya. Ekpere m kpere, tie mkpu, mmụọ m jupụtakwara n'ahụhụ. Ị na-eme ka anya m na-eteta. Enwere m ihe iju anya, enweghịkwa m ike ikwu okwu. Mgbe ahụ, echebara m ụbọchị ndị ahụ echiche n'ụbọchị afọ ndị dị n'oge ochie. Kpọọ abụ m n'abalị. Ewuritara m okwu n'obi m ruo mgbe ebighị ebi. Mmụọ m chọkwara nke ọma. Onyenwe anyị ọ ga-anọnyere ya ruo mgbe ebighị ebi? Ọ ga-emere ebere ọzọ? Ebere ọ ga-adị ọcha ruo mgbe ebighị ebi? Nkwa ya ọ ga-ada ada ruo mgbe ebighị ebi? Chineke o chefuru ime ebere? O mechiwo ebere ya n'obi ọjọọ? M wee sị, nke a bụ ọnwụ m, ma chetara afọ aka nri nke Onye kasị elu. Echetara m ọrụ Jehova, n'ezie echetara m ọrụ ebube gị n'oge ochie. Atụgharịkwara m uche n'ọrụ gị niile, chepụtakwara omume gị sị, ụzọ gị Chineke dị n'ebe nsọ. Onye bụ Chineke dị ukwuu dịka Chineke anyị. Gị onwe gị bụ Chineke nke na-eme ihe ebube. Ikwuwo ike gị n'etiti ndị mmadụ. I jiri ogwe aka gị gbapụta ndị gị, ọ bụ na ụmụ Jekọb na Josef. Mmiri ahụ hụrụ gị, Chineke, mmiri ahụ hụrụ gị, tụọkwa egwu. Ee, omimi mara jijiji. Igwe ojii gbapụtara mmiri, eluigwe mere mkpọtụ. Ee, akụ gị gbapụrụ. Olu egbe eluigwe gị gbara gburugburu. Amụma na-eme ka ụwa dị ọkụ. Ụwa mara jijiji ma ma jijiji. Ụzọ gị dị n'oké osimiri, ụzọ gị dịkwa n'ime nnukwu mmiri. Amaghịkwa nzọụkwụ gị. Ị doro ndị gị dịka atụrụ site n'aka Mozis na Erọn. Akwụkwọ nke Abụ Ọma isi nke 78. Nụrụ ozizi ndị m n'ime. M ga-emepe ọnụ m n'ilu. M ga-ekwupụta okwu ndị dị elu nke oge ochie, nke anyị nụrụ ma mara nna anyị ha agwawokwa anyị. Anyị agaghị ezobe ha n'aka ụmụ ha, kama nye ọgbọ ndị na-abịa. Anyị ga-egosi otuto nke Onyenwe anyị, ike ya na ọrụ ebube ya nke o mere, otu o si guzobe ihe akaebe n'ime Jekọb ma nye iwu n'Izrel, nke o nyere nna anyị ha iwu, ka ha kụziere ụmụ ha, ka ụmụ ndị ga-amụta wee mara ya, ka ụmụ ndị a ga-amụ wee bilie kọrọ ụmụ ha, ka ha wee nwee olileanya na Chineke, ghara ichefu ọrụ Chineke, kama ha na-edebe iwu ya, ka ha gharakwa ịdị ka ndị nna ha, ọgbọ ndị na-enupụ isi na ndị nnupụ isi, ọgbọ ndị na-edoghị obi ha ziri ezi. Mmụọ ha na-anaghịkwa ekwenye nye Chineke. Ụmụ Ifrem, ndị ji ngwa agha na-agba ụta, laghachiri azụ n'ụbọchị agha. Ha edebeghị ọgbụgba ndụ Chineke, kama ha jụrụ ije n'iwu ya. Ha chefuru omume ya na ọrụ ebube ya niile nke o gosiri ha. O mere ihe ebube n'anya ndị nna ha n'ala Ijipt, ọ bụ n'ọhịa Zoan. O kewara oke osimiri duru ha gafee. O mekwara ka mmiri guzo dịka ọ bụ. N'ehihie o ji igwe ojii duru ha. N'abalị niile site n'ìhè ọkụ. O kewara nkume n'ọzara nye ha mmiri dịka nke sitere n'ogbu mmiri dị ukwuu.
O wepụtara ide mmiri site na nkume. O mere ka mmiri daa dịka osimiri, ma obi ha nọ n'ọkwa ọzọ. Ka ha mehiere megide ya, ha wee kpasu Onye kasị elu iwe n'ọzara. Ha wee nwaa Chineke n'ọdịdị ha. Ha na-achọ anụ maka agụụ ha. Ha kwukwara Chineke okwu megide sị, o nwere ike iri nri n'ọzara? Lee, o tiri nkume ahụ ihe. Ọ bụghị n'ime ya, mmiri gbapụtara osimiri wee nwee ike nye achịcha ma ọ bụ ndị ya. N'ebe ahụ, kwadebenụ anụ maka ya tupu oge eruo. Jehova nụrụ ya wee were iwe ọkụ wee gbaa Jekọb, iwe wee bịakwasị Izrel. N'ihi na ha ekweghị na Chineke, ha tụkwasịrị aka nye enyemaka ya. Ma o nyere igwe ojii dị n'elu iwu, meghekwa ọnụ ụzọ eluigwe, o wee zoo mana n'elu ha ka ha rie. O nyewokwa ha ọka wit nke eluigwe. Mmadụ riri achịcha nke ndị mmụọ ozi. O zitere ha nri zuru oke. O mere ka ifufe ọwụwa anyanwụ gafee n'eluigwe site n'ike ya. O wetara ifufe ndịda. O mekwara ka anụ zoo n'elu ha dịka aja. Ọ na-asọkwa unyi dịka aja nke oke osimiri. O wee mee ka ọ daa n'etiti ebe obibi ha. Ọ bụ na gburugburu ebe obibi ha, ha wee rie ihe. Afọ jukwara ha nke ukwuu n'ihi na o nyere ha ihe ha chọrọ. Ha ahapụghị agụụ ha, kama anụ ahụ ka ndị nọ n'ọnụ ha. Mgbe iwe Chineke bịakwasịrị ha, o wee gbuo ndị kasị ike n'ime ha, gbuokwa ndị a họpụtara n'Izrel. N'ihi na ihe a niile ha mehiere, ha ekweghịkwa ọrụ ebube ya. Ya mere ụbọchị ha gwụchara n'efu, afọ ha dịkwa ngwa ngwa. Mgbe o gburu ha, ha chọkwara ya, ha wee laghachi chọọ Chineke n'oge. Ha wee cheta na Chineke bụ ike ha. Chineke kasị elu bụkwa onye mgbapụta ha. Ma ha ji ọnụ ha na-eto ya, ha wee jiri ire ya chụpụ ya. N'ihi na obi ha ezighị ezi n'ebe ọ nọ. Ha ekweghịkwa n'ọgbụgba ndụ ya. Ma ebe ọ bụ onye nwere obi ebere, ọ gbagharala ajọ omume ha. O bibighịkwa ha, kama ọ na-ewe iwe ya ugboro ugboro. Ọ kpalighịkwa iwe ya niile. N'ihi na o chetara na ha bụ anụ ahụ. Ncheta na-agafe, ma ọ bụghị ọzọ. Ugboro ole ka ha kpasuru ya iwe, ha wee mee ka obi dajụọ ya n'ọzara ahụ. Ha na Ofel laghachiri. Ha echetaghị Chineke ya nke a nwara. Ha wee kpaso Onye nsọ iwe site n'aka onye iro. Ha echetaghị onye ahụ nke aka ahụ, ma ọ bụ ụbọchị o nyere ihe ịrịba ama ya n'Ijipt. Ọrụ ebube ya bụkwa ubi Zoan. Ha wee mee ka osimiri ha ghọọ ọbara, na ide mmiri ha nke na-agaghị aṅụ. O zigara ijiji n'etiti ha, nke ripịara ha uhie na akịrị nke bibiri ha. O nyekwara ube mkpụrụ ha na ihe ha rụtara n'ọrụ nye ube. O jiri akụ mmiri igwe bibie osisi vaịn ha na osisi fig ọhịa ha na nkume akụ mmiri igwe. O nyekwara ehi ha n'ime akụ mmiri igwe. O tinyere igwe atụrụ ha n'ime egbe eluigwe. O tinyere iwe ọkụ ya n'elu ha, iwe na mkpasu iwe site n'iziga ndị mmụọ ozi ọjọọ. O mere ụzọ maka iwe ya. O chebeghị mkpụrụ obi ha n'ọnwụ, kama o nyere ndụ ha n'ime ọrịa na-efe efe. O tikwara ụmụ mbụ niile n'Ijipt. Ọ bụ na mmalite nke ike ha n'ụlọ ikwu Ham. Ma o mere ka ndị ya pụọ dịka atụrụ. O duru ha n'ọzara dịka igwe atụrụ. O buru ha pụọ n'udo. Ha atụghịkwa egwu. Oke osimiri gbochikwara ndị iro ha, wee kpọbata ha n'oke ala ebe nsọ ya ruo n'ugwu a, nke aka nri ya zụtara.
Ọ chụpụkwara ndị mba ọzọ n'ihu ha, wee mee ka ha daa n'oke ala nke ihe nketa ya, ma mee ka ebo Izrel biri n'ụlọ ntu ha. Ya ka o wee kpasuo aka ya iwe. Ha mere Chineke kasị elu ha iwe. Ha edebeghịkwa ihe akaebe ya, ma ha nwara kpasuokwa ndị ikom iwe. Ma ha tụgharịrị wee mee ihe n'ụzọ ụwa dịka ndị nna ha. Ha tụgharịrị dịka ụtọ aghụghọ. Ha wee kpasuo ya iwe site n'ebe dị elu ha. Ha wee kpasuo ya iwe site n'iji ihe oyiyi ha apịrị apị na nke bụ ihe oyiyi. Chineke nụrụ nke a, iwe wee kpọọ Izrel asị nke ukwuu. O wee hapụ ebe obibi Shea n'etiti mmadụ. O wee nye ike n'agha na ịma mma ya n'ime Enlọ. Ọ bụ na ụlọ ikwu ebe o bi n'ihe nketa. Ọkwa hụrịrị mma agha. O wee wesa ndị ikom ya ahọpụtara iwe. Atọghịkwa ụmụ agbọghọ ha. Ndị nchụaja ha dara site na mma agha. Ndị inyom ha di ha nwụrụ akwaghịkwa akwa. Ma Onyenwe anyị tetara dịka onye si n'ụra bilie, dịka nwoke siri ike nke na-eso ya ma tie mkpu mmanya ya. Na ndị iro nọ n'azụ wee mee ka ha bụrụ ihe ihere ruo mgbe ebighị ebi. Ma ọ jụrụ ụlọ ikwu Josef. Ọ họrọghịkwa ebo Efrem, kama ọ họrọ ebo Juda na ugwu Zayọn nke ọ hụrụ n'anya. Ọ wuru ebe nsọ ya dịka ụlọ elu dị elu, dịka ụwa nke o guzobere ruo mgbe ebighị ebi. Ọ họrọ Devid bụ ohu ya wee kpọpụta ya n'ogige atụrụ. Ọ bụ na na-azụ atụrụ na ụmụ ọhụrụ ka o wetara ya ịzụ ndị ya na Jekọb, na ihe nketa ya n'Izrel. O wee zụọ ha dịka obi ya dị mfe, ma duzie ha site n'uche aka ya. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 79. O ihere n'ụlọ nsọ! Ndị nwụrụ anwụ ha merụọ, ha wee mee ka Jerusalem bụrụ ọbụ nkume. Eji nkume mee ozu ndị ohu gị. Ha bụ ihe oriri nye ihe ruru unyi nke eluigwe. Ha wụfuru ọbara ha anụ nke dị nsọ nye. Ha wụfuru anụ ọbara ha nke dị nsọ gị nye anụ ọhịa nke ebe ọ dịghị onye ga-eli ha. Anyị dị ka mmiri gbara Jerusalem gburugburu, ihe nkọcha nye ndị agbata obi anyị. Ọbụnakwa ikwe emo nye ndị nwere ekworo na-ere dịka ọkụ wụsa gburugburu anyị. Onyenwe anyị, ruo ole mgbe ka ị ga-ewe iwe ruo mgbe ebighị ebi? Iwe gị ọ ga-adakwasị mba ndị na-adịghị eme nke ọma, ndị na-akpọkughị aha gị? Maara gị, alaeze ndị ahụ mekwara ka ebe obibi ya tọgbọrọ n'efu, n'ihi na ha eriwo Jekọb. Ha anọghịkwa n'ime anyị ihe ọjọọ ndị gara aga, kama mee ngwa ngwa ka obi ebere gị gbochie anyị, n'ihi na anyị nọ n'ebere dị ukwuu. Nyere anyị aka, Chineke nke nhụjuanya anyị, n'ihi otuto nke aha gị. Napụta anyị, ma meere anyị ebere maka mmehie anyị, ka ndị mba ọzọ sị, olee ebe ha dị maka aha gị? Gịnị mere Chineke ka a mara ya n'etiti ndị mba ọzọ n'anya anyị site n'ibe ọbọ nke ọbara nke ndị ohu gị nke a wụfuru n'ihu gị? Dịka ike gị siri dị, ka ịkwa akwa nke ndị mkpọrọ bịa chebe ụmụ ọnwụ. Nye ndị agbata obi anyị ihe mkparị ha ugboro 7 n'obi ha, nke ha ji taa gị ụta, Onyenwe anyị. Ya mere, anyị bụ ndị gị na atụrụ nke ebe ịta nri gị, ga-eto gị ruo mgbe ebighị ebi. Site n'ọgbọ ruo n'ọgbọ, anyị ga-akọ otuto gị. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 80.
Nụrụ gị onye ọzụzụ atụrụ nke gị onye na-edu Josef dịka atụrụ. Gosi ịma mma gị, gị onye nọ ọdụ n'Izrel n'etiti cherubim. N'ihu Ifrem na Benjamin na Manase, gbalie ike gị, bịa nyere anyị aka, mee ka anyị laghachi Chineke, mee ka ihu gị na-enwu ka a zọpụta anyị. Onyenwe anyị Chineke nke usuu niile nke ndị agha, ruo ole mgbe ka ị ga-ewe iwe megide ekpere nke ndị gị? Iriewo ha nri anya mmiri, nyekwa ha anya mmiri ka ha ṅụọ n'ọtụtụ ihe. Imewo ka anyị bụrụ ndị agbata obi anyị esemokwu, ndị iro anyị na-achịkwa anyị ọchị n'etiti onwe ha. Mee ka anyị laghachi Chineke nke usuu niile nke ndị agha, mee ka ihu gị na-enwu, a ga-azọpụtakwa anyị. I wepụtara osisi vaịn si Ijipt, ịchụpụla ndị mba ọzọ, kwọọkwa ya. Imewo ka o nwee ohere maka ya, meekwa ka ọ gbanye mgbọrọgwụ, o wee jupụta ala ahụ. Ugwu jupụtara na ndo ya, alaka ya dịkwa ka osisi sida mara mma. Ọ gbasaa alaka ya ruo oke osimiri, alaka ya dịkwa ruo osimiri. Gịnị mere iji tiwaa ogige ya, nke mere na ndị niile na-agafe n'ụzọ aghọgbuo ya? Osisi ọhịa si n'oké ọhịa ebibiwo ya, anụ ọhịa nke ọhịa eriwokwa ya. Laghachi anyị na-arịọ gị, Chineke nke usuu ndị agha. Legide anya n'eluigwe, lee ma leta osisi vaịn a na ubi vaịn ahụ nke aka nri gị kụrụ, na osisi vaịn ọhụrụ nke i mere ka o sie ike maka onwe gị. A na-ere ya ọkụ ma gbutuo ya, ha na-alakwa n'iyi site n'ịba mba nke ihu gị. Ka aka gị dị n'ahụ onye nọ n'aka nri gị, na n'ahụ nwa nke mmadụ onye i mere ka o sie ike maka onwe gị. Ya mere, anyị agaghị alaghachi n'ebe ị nọ. Mee ka anyị dị ndụ, anyị ga-akpọkukwa aha gị. Mee ka anyị laghachi azụ, Onyenwe anyị Chineke nke usuu ndị agha. Mee ka ihu gị na-enwu, a ga-azọpụtakwa anyị. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 81. Bụọnụ Chineke abụ ọṅụ, ike anyị, bụkuonụ Chineke Jekọb olu ike. Were abụ ahụ bulitekwa timbrel, une mara mma nke nwere une. Fụọnụ opi n'ọnwa ọhụrụ, ọ bụ na n'oge a kara aka, n'ụbọchị ememme anyị. N'ihi na nke a bụ iwu nye Izrel, na iwu nke Chineke Jekọb. O tinyere nke a n'ime Josef dịka ihe akaebe mgbe o si n'ala Ijipt nke Ijipt pụta. Ebe m n'usoro asụsụ na ọ bụghị, ewepụwo ubu ya n'ibu arọ, aka ya hapụwokwa ite ndị ahụ. Kpọrọ oku n'oge nhụjuanya, m wee zọpụta gị, zara gị n'ebe nzuzo egbe eluigwe. Anwalewo m gị n'akụkụ mmiri Meriba. Nụrụnụ ndị m ga-agbakwa gị akaebe. Izrel, ọ bụrụ na ị ga-ege m ntị, ka chi mba ọzọ ghara ịdị n'ime gị. Efekwala chi mba ọzọ ọbụla ofufe, n'ihi na mụ onwe m bụ Jehova bụ Chineke gị, onye kpọpụtara gị n'ala Ijipt. Meghee ọnụ gị ka m jupụta ya. Ma ndị m anụghị olu m, Izrel anụghịkwa m. M wee nye ha n'obi ike nke obi ha, ha wee jee ije n'ọchịchọ ha. Ọ ga-adị m nnọọ mma ma a sị na ndị m gere m ntị, Izrel wee jee ije n'ụzọ m. M gaghị eme ka ndị iro ha wedaa ala n'oge na-adịghị anya, meekwa ka aka mgbago megide ndị iro ha. Ndị kpọrọ Jehova asị gaara edo onwe ha n'okpuru ya. Oge ha ga-adịkwa ruo mgbe ebighị ebi. Chineke gaara enye ha abụba nke ọka wit, ma nye ha mmanụ aṅụ sitere n'oke nkume. M ga-ajụrụ gị afọ. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 82. Chineke guzo n'ọgbakọ ọhụrụ. Ọ bụ eze na unu ga-ekpe ikpe n'ụzọ na-ezighị ezi. Unu ga-anabatakwa chi dị iche iche.
Ọ na-ekpe ikpe n'etiti chi dị iche iche. Olee otú ajọ omume ga-esi bụrụ onye ogbenye na onye na-enweghị nna ziri ezi? Meere ndị ogbenye na ndị nọ na mkpa ebere, napụta ndị ezi omume mara. Ha mara ndị ogbenye na ndị nọ na mkpa, zọpụta ha n'ọkụ na ihe ọbụla ha na-eje ije ma ghọta ọchịchịrị. Ọ bụ ezie na a ga-akwali ntọala niile nke ụwa. Asị m, unu bụ chi, unu niile bụkwa ụmụ na-anwụ anwụ dịka onye kasị elu. Ma kama unu onwe unu na ndị isi, unu ga-ada dịka ndị ọzọ. O Chineke, bilie! Ya mere, kpee ụwa ikpe, n'ihi na ị ga-eketa mba niile. Akwụkwọ nke Abụọma, isi nke 83. Chineke agbakwala nkịtị. Chineke, daa jụụ, ahapụkwala ya. N'ihi na lee, ndị iro gị na-eme mkpọtụ, ndị kpọrọ gị asị ebuliwokwa isi elu. Ha agbaala izu megide ndị gị, ha gbawo izu megide ndị nzuzo gị. Ha siwo, bịa ka anyị bipụ ha ka ha ghara ịbụ mba, ka aha Izrel gharakwa ịbụ ihe ncheta ọzọ, n'ihi na ha agbawo izu n'obi ha. Ha gbawokwa ọgbụgba ndụ megide gị, ụlọ ntu ndị dị n'Edọm, na ndị Ishmel, Moab na ndị Hagareni, Gebal na Amọn na Amalek, ndị Filistia na ndị bi na Taya. Asiria esonyekwara ha. Ha burula ọgwụ aka nye ụmụ Lọt, mee ha ihe dịka o mere ndị Midian, dịka o mere Sisera na Jabin n'osimiri Kishọn. Ha lara n'iyi n'Endọ, ha ghọkwara nsị ala. Mee ha ọbụna ndị isi ha dịka Oreb na dịka Zib. Ndị isi ha niile dịka Zeba na dịka Zalmuna, ndị sịrị, ka anyị nara ebe obibi Chineke dịka ihe onwunwe anyị. Chineke m, mee ka ha dịka wịịl, dịka ahịhịa ọka n'ihu ifufe, dịka ọkụ si ere ọka ọhịa, dịka ire ọkụ si ere ugwu. Otu a ka ifufe gị si chụso ha. Meekwa ka ha tụọ egwu site n'oké ifufe gị. Mejuo ihu ha ihere, ka ha wee chọọ aha gị, Onyenwe anyị. Ka ha bụrụ ndị a na-emenye ihere ma na-akpasu iwe ruo mgbe ebighị ebi. Ka ihere mee ha ma laa n'iyi. Ka ha wee mara na gị onwe gị, onye a na-akpọ Jehova, bụ naanị gị. Ọ bụ na onye kasị elu n'elu ụwa niile. Akwụkwọ nke Abụọma, isi nke 84. O Onyenwe anyị nke osu ndị agha, lee ka ebe obibi gị si dị mma. Mkpụrụ obi m na-achọsi ike. Ọ na-ada mba n'ihi ogige nke Onyenwe anyị, n'ihi na obi m na anụ ahụ m na-aṅụrị ọṅụ n'ime Chineke dị ndụ. Nza ahụtala ụlọ ya, nza ahụ achọtawokwa akwụ maka ya, ebe ọ ga-etinye ụmụ ya. Ọ bụ na n'akụkụ ebe ịchụ àjà gị, Onyenwe anyị nke osu ndị agha, eze m na Chineke m. Ngọzi na-adịrị ndị bi n'ụlọ gị, ha ga-anọgide na-abụ otuto. Ngọzi na-adịrị gị, nwoke onye ike ya dị n'ime gị, onye obi ya dị n'ụzọ gị. Ha na-agafe ndagwurugwu ugwu Baka, na-egwu olulu mmiri n'ime ya. Mmiri ozuzo na-ekpuchikwa ọdọ mmiri. Ha na-aga site n'ike ruo n'ike, ruo mgbe onye ọbụla pụtara n'ihu Chineke na Zayọn. Onyenwe anyị Chineke nke usu ndị agha, nụrụ ekpere m. Gee ntị, Chineke nke Jekọb. Lee Chineke anyị ọta, legidekwa anya n'ihu onye i tere mmanụ, n'ihi na otu ụbọchị n'ogige gị dị mma karịa 1,000 ụbọchị ọzọ ebe. Ọ ga-amasị m ịbụ onye nche ọnụ ụzọ n'ụlọ Chineke m, karịa ibi n'ụlọ ikwu ajọ omume, n'ihi na Onyenwe anyị Chineke bụ anyanwụ na ọta anya anyị. Onyenwe anyị ga-enye amara na otuto.
ọ dịghịkwa ihe ọma ọ ga-egbochi ndị na-eje ije n'ụzọ ziri ezi. Onye nwe anyị nke ụsọ ndị agha, onye a gọziri agọzi ka nwoke nke ịtụkwasịrị obi bụ. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 85. Imeela amara nye ala gị, iweghachila ndị Jekọb n'agha. Ịgbagharawo ajọ omume nke ndị gị, igbochiwokwa mmehie ha niile. Iwepụwo iwe gị niile, i wee laghachi azụ site n'iwe dị ọkụ nke iwe gị. Mee ka anyị laghachi, Chineke nke nzọpụta, ma hapụ iwe gị n'ebe anyị nọ. Ị ga-ewesa anyị iwe ruo mgbe ebighị ebi? Ị ga-eme ka iwe gị dị ogologo site n'otu ọgbọ ruo n'ọzọ? Ị gaghị alaghachi azụ ma mee ka anyị dị ndụ, ka ndị gị wee ṅụrịa ọṅụ n'ime gị. Gosi anyị ebere gị, onye nwe anyị, nye anyị nzọpụta. M ga-ege ntị ihe onye nwe anyị Chineke ga-ekwu, n'ihi na ọ ga-agwa ndị ya, ndị nsọ ya, okwu udo, ka a ghara ịlaghachi azụ n'ihe nzuzu. N'ezie, nzọpụta ya dị nso nye ndị na-atụ egwu ya, ka otuto wee biri n'ala anyị. Ebere na eziokwu ga-ezute, ezi omume na udo ga-esuso ọnụ. Eziokwu ga-esi n'ụwa pụta, ezi omume ga-esikwa n'eluigwe legide anya. Ee, onye nwe anyị ga-enye ihe ọma, ala anyị ga-emekwa ka ọ mịa mkpụrụ. Ezi omume ga-aga n'ihu ya, ọ ga-emekwa ka nzọụkwụ ya dị n'ụzọ. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 86. Jehova, tọọ ntị gị ala nụrụ m, n'ihi na abụ m ogbenye na onye nọ na mkpa. Chebe mkpụrụ obi m, n'ihi na abụ m onye ebere. Chineke m, zọpụta ohu gị, onye tụkwasịrị gị obi. Meere m ebere, onye nwe anyị, n'ihi na m na-akpọku gị mgbe niile. Mee ka mkpụrụ obi ohu gị ṅụrịa ọṅụ, n'ihi na ọ bụ gị, onye nwe anyị, ka m na-ebuli mkpụrụ obi m elu. N'ihi na gị, onye nwe anyị, dị mma, na-emekwa ebere dị ukwuu nye ndị niile na-akpọku gị. Gee ntị n'ekpere m, gee ntị n'olu arịrịọ m. N'ụbọchị nsogbu m ga-akpọku gị, n'ihi na ị na-anụ olu m. N'etiti chi, ọ dịghị onye dị ka gị, onye nwe anyị. N'ebe ahụ ka m na-adịghịkwa onye nwere ike ime ihe dị ka ọrụ gị. Mba niile ndị i kere ga-abịa kpọọ isi ala n'ihu gị. Onye nwe anyị, ha ga-etokwa aha gị, n'ihi na ị dị ukwuu. Ị na-eme ihe dị ebube, naanị gị bụ Chineke. Zie m ụzọ gị, Jehova, m ga-ejekwa ije n'eziokwu gị. Kpaa obi m n'ebe ị nọ, ka m wee tụọ egwu aha gị. M ga-eto gị, onye nwe anyị Chineke m, n'obi m niile. Ee, m ga-eto aha gị ruo mgbe ebighị ebi, n'ihi na ebere gị dị ukwuu n'ebe m nọ. Ị napụtawokwa mkpụrụ obi m n'ili dị ala. Chineke, ndị mpako ebuliwo megide m. Nzukọ nke ndị na-eme ihe ike achọwokwa mkpụrụ obi m. Ha edobeghịkwa gị n'ihu ha. Ma gị onwe gị, onye nwe anyị, bụ Chineke nwere ọmịiko na onye ebere, onye na-adịghị ewe iwe ọsọ ọsọ, dịkwa ukwuu n'obiọma na eziokwu. Chegharịanụ m, mere m ebere, nye ohu gị ike gị. Zọpụta nwa nke ohu gị nwanyị. Gosi m ihe ịrịba ama nke ndị mma gị n'ebe m nọ, ka ndị kpọrọ m asị wee hụ ya. Mekwa ihere, n'ihi na gị onwe gị, onye nwe anyị, enyerela m aka ma kasie m obi. Akwụkwọ nke Abụ Ọma, isi nke 87. Chineke tọrọ ntọala ya n'etiti ugwu nsọ. Onye nwe anyị hụrụ ọnụ ụzọ ámá Zayọn niile n'anya n'elu ebe obibi Jekọb. A na-ekwu okwu ebube banyere gị, obodo Chineke. Aga m echeta Rehab na Babilọn n'etiti ndị maara m. Lee Filistia na Taya na Etiopia. N'ebe ahụ ka a mụrụ ya. A ga-ekwukwa maka Zayọn sị, a mụrụ ọtụtụ mmadụ n'ime ya. Ya onwe ya
Ọ bụ na onye kasị elu ga-eme ka o guzosie ike. Onye nwe anyị ga-agụta mgbe ọ na-ede ndị mmadụ sị, a mụrụ ya n'ebe ahụ, ndị na-abụ abụ na ndị na-akpọ ngwa egwu ga-eto gị sị, isi iyi m niile dị n'ime gị. Akwụkwọ nke Abụọma isi nke 88. O onye nwe anyị Chineke nke nzọpụta m, ana m akwa akwa n'ụbọchị na n'abalị n'ihu gị, ka ekpere m bata n'ihu gị. Tọọkwa mkpu jupụtara na mkpụrụ obi gị, n'ihi na mkpụrụ obi m nụrụ mkpu m. Ihe ọjọọ ndụ m na-abịarukwa nso n'ili. A na-agụ m dịka onye a na-agụ n'etiti ndị na-agbada n'olulu, dịkwa ike. Onye nwere onwe ya n'etiti mmadụ na-enweghị onye nwụrụ anwụ, dịka ndị e gburu egbu dina n'ime nnukwu ebe obibi nke ị na-echetaghị ọzọ. A na-ewepụ ha n'aka gị, itinyewo m n'olulu kachasị ala, n'ọchịchịrị na n'ime omimi. Iwe gị dị n'ahụ m. I mekwara ka m nwee nsogbu site n'ebili mmiri gị niile. Iwepụwo ndị m mara n'ebe dị anya n'ebe m nọ, mekwa ka m bụrụ onye a na-asọ oyi n'ebe ha nọ. Emechiri m emechi, enweghịkwa m ike ịpụ apụ. Anya m na-afụ ụfụ n'ihi nhụju anya m. Onye nwe anyị, ana m akpọku gị kwa ụbọchị. Ana m agbatị aka m n'ebe ị nọ. Ị ga-egosi ndị nwụrụ anwụ ọrụ ebube, ma ọ bụ ndị nwụrụ anwụ ga-ebili ma too gị? A ga-akọsa obiọma gị niile, ka ọ bụ ikwesị ntụkwasị obi gị n'ime mbibi? A ga-amata ọrụ ebube gị n'ọchịchịrị? A ga-akọwa ezi omume gị n'ala nchefu? Ma akpọkuru m gị, onye nwe anyị. Ekpere m ga-abịa n'ihu gị n'isi ụtụtụ. Onye nwe anyị, gịnị mere iji jụ mkpụrụ obi m, zookwa ihu gị n'ebe m nọ? Anọ m n'ahụhụ, n'ọnụ ọnwụ. Site n'oge m bụ nwata, ana m ata ahụhụ ihe egwu gị. Obi abụọ banyere ndụ m, iwe gị na-agba m. Egwu gị ebibiwokwa m. Ha gbara m gburugburu kwa ụbọchị dịka mmiri gbaa m gburugburu. Echụpụwo ndị m hụrụ n'anya na ndị enyi m, ndị m maara wee zoo onwe ha. Akwụkwọ nke Abụọma isi nke 89. M ga-abụ abụ ebere nke onye nwe anyị ruo mgbe ebighị ebi. M ga-eji ọnụ m kọọ eziokwu gị site n'ọgbọ ruo n'ọgbọ, n'ihi na asịwo m, emere m ebere ga-adịgide ruo mgbe ebighị ebi. Ị ga-eme ka eziokwu gị guzosie ike n'eluigwe. Emewo m ọgbụgba ndụ na ndị m họrọ. Aṅụọla m Devid bụ ohu m iyi. Mkpụrụ gị ga-eguzosi ike ruo mgbe ebighị ebi. Ọ ga-eme ka oche eze gị guzosie ike site n'ọgbọ ruo n'ọgbọ. Jehova, ọ bụ na n'eluigwe ga-eto ọrụ ebube gị. Eziokwu gị n'ime nzukọ ndị nsọ. N'ihi na onye na-nhata onye nwe anyị n'eluigwe? Onye dịkwa ka onye nwe anyị n'etiti ụmụ chi? Chineke dị egwu nke ukwuu n'ọgbakọ ndị nsọ na n'ime ndị nsọ, karịchaa ihe niile gbara ya gburugburu. Onye nwe anyị Chineke nke usu ndị agha, onye dị ka gị? Onye bụ onye nwe anyị dị ike, eziokwu gị dịkwa gburugburu gị. Ebili mmiri ya na-ebili, ị na-eme ka ha dajụọ, na-achịkwa oke iwe nke ndị a. Mgbe ị tụgburu Rehab dịka onye egburu egbu, ị chụsasịrị ndị iro gị site n'aka gị dị ike. Eluigwe bụ nke gị, ụwa bụkwa nke gị. Isetịpụwo ụwa ihe niile, isetịpụwokwara ntọala nke ihe niile dị n'ime ya, nke ị kere n'ebe ugwu na nke ndị dị n'ime ya. Ike ndịda Tabọ na Hemon ga-aṅụrị ọṅụ. Ogwe aka gị dị ike bụ aka nri gị. Ezi omume na izi ezi sitere n'oche eze gị. Ebere na eziokwu na-aga n'ihu gị. Ngọzi na-adịrị ndị nwere ike ịṅụrị ọṅụ n'ime gị, ga-eje ije n'ìhè nke ihu gị, onye nwe anyị.
Ha ga-ebuli ezi omume gị elu, ṅụrịa ọṅụ mgbe niile n'aha gị na n'ime onwe gị, n'ihi na ị bụ ebube nke ha. Sitekwa na amara gị, a ga-ebuli ụlọ anyị elu maka onwe anyị, n'ihi na ọta anyị dịrị Onyenwe anyị, eze anyị dịrị Onye nsọ nke Izrel. I wee gwa onye nsọ gị okwu n'ọhụ sị, etinyere m onye dị ike aka, ebuliwo m onye a họrọ n'etiti ndị mmadụ, achọtawo m David ohu m, ewerewo m mmanụ nsọ m tee ya mmanụ. Ya mere aka m ga-eguzosi ike n'ebe ọ nọ, ogwe aka m ga-emekwa ka ọ dị ike. Onye iro agaghị emegbu ya, onye ajọ omume agaghịkwa emerụ ya ahụ. Ma m ga-ebibi ndị iro ya n'ihu ya, ma tie ndị kpọrọ ya asị ihe otiti. Eziokwu m na ebere m ga-adịkwa n'ebe ọ nọ. A ga-ebuli mpi ya elu n'aha m. Ị ga-etinye aka ya n'oké osimiri, aka nri ya ga-adịkwa n'ime ide mmiri. Ọ ga-akpọku m sị, ị bụ nna m, Chineke m na oke nkume nke nzọpụta m. M ga-emekwa ka ọ bụrụ ọkpara m, dịka dị elu karịa ndị eze ụwa. M ga-edebe ebere m nye ya ruo mgbe ebighị ebi. Ọgbụgba ndụ m ga-eguzosi ike na ya. M ga-eme ka mkpụrụ ya dịgide ruo mgbe ebighị ebi. Oche eze ya ga-adịkwa ka ụbọchị eluigwe. Ma ọ bụrụ na ụmụ ya hapụ iwu m, ha ejeghịkwa ije n'ikpe m. Ọ bụrụ na iwu m ha edebeghịkwa iwu m, mgbe ahụ m ga-eleta ndị ha. M ga-eji mkpanaka guzosiri ike na ajọ omume ha. Agaghị m ewepụ ya n'aka ya, agaghịkwa m aka ụta. Ma ebere m na-eme ka eziokwu m doo anya. Agaghị m emebi ọgbụgba ndụ m ma ọ bụ gbanwee ihe dị nsọ m, na agaghị m ada ada n'egbugbere ọnụ m, ṅụọ iyi otu ugboro ruo mgbe ebighị ebi. Ocheeze ya ga-adịkwa ka David, na-asị, mkpụrụ ya ga-anọ n'ihu m ruo mgbe ebighị ebi. A ga-eme ka ọ dị ka ọnwa ruo mgbe ebighị ebi. Ma ịjụwo dịka onye akaebe kwesịrị ntụkwasị obi n'eluigwe. A kpọrọ gị asị, i werewo iwe megide onye i tere mmanụ, imebiwo ọgbụgba ndụ ohu gị, mekwara ka okpueze ya ghara ịdị mma, tụfuo ya n'ala. Itiwawo mgbidi ya niile, itiwawo ebe siri ike ya niile. Ndị niile na-agafe n'ụzọ na-akwakọrọ ya. Ọ bụ ịba mba nye ndị agbata obi ya. I weliri aka nri nke ndị iro ya elu, mekwa ka ndị iro ya niile ṅụrịa ọṅụ. Imewo ka ọnụ mma agha ya ghara ịdị. I meghịkwa ka o guzoro n'agha. Imewo ka ebube ya ree ure. Ị tụdawara ocheeze ya n'ala. Ụbọchị ntorobịa ya ka imewo ka ọ dị mkpụmkpụ, kpuchiekwa ya ihere. Onyenwe anyị, ruo ole mgbe ka ị ga-ezobe onwe gị ruo mgbe ebighị ebi? Gị onwe gị ọ ga-ere dịka ọkụ? Cheta oge m dị, gịnị mere ị ga-eji kee ụmụ mmadụ niile n'efu? Onye dị ndụ nke na-agaghị ahụ ọnwụ, ọ ga-anapụta mkpụrụ obi ya? Onyenwe anyị, ebee ka ebere gị mbụ dị site n'aka ili, nke ị na-aṅụ iyi n'eziokwu gị nye David? Cheta, Onyenwe anyị, ịdọ aka na ntị nke ndị ohu gị, nke m na-ebu n'obi m site n'aka ndị dị ike, n'ihi na ndị iro gị akọchawo gị. Onyenwe anyị, n'ihi na akọchawo nzọụkwụ nke onye i tere mmanụ. Ka otuto dịrị Onyenwe anyị ruo mgbe ebighị ebi, ka o si na-adị.